ụmụ Igbo biko nke onye chiri ya zere. Ụmụnne m ndị Igbo biko nke a adịgo too much. Gee ntị n'ọkwa dị oke mkpa. Biko onwe nwanne gị ọbụla ma nwanna gị ọbụla nọ na South Africa onwe meeting ị ga-eme humanly possible ịkpọnata ya mee. Nke a is too much. Nke a is 5 much. In fact, check this month agbabeghị 10 days mana na akaụntụ dị 16 people nwụgoro anwụ ebe jere ịgba mbọ. Ama m na ọ bụ na n'Igbo dị mma na ụmụnne ya karị na-apụ sisi na ha si apụ eji obodo ọzọ mana ya dịbarị Chukwu achukwu ma nke ka mma. Mana biko ka m na-arịọ aka ọbụla ị ga-enye nwụrụ nwanne nọ South Africa bụ na ori ka o jiri ndụ ya nata. And ndị be anyị n'ebe ahụ ọ bụ nkwe ebe ahụ ka Hope Ogwa, ọ bụkwa na South Africa ka Hope Ogwa. Ọ dịkwa possible ọ bụrụ maneji ka ị na-eme ebe ahụ na-ego iji na Chineke ya bụrụ obodo a ka o dịrị. Biko were ndụ gị natawa n'iji ndụ wee jee. Echewere maka property nwere n'obodo ahụ maka ọgụ onye gụnwa bụ ihe nwetara ị ka enweta nkwe nke a times 10 ma ị nwee believe natawakwa ihere ka ọ bụ n'iji ndụ jiri ọnwụ nata. Biko ụmụ Igbo share iwenu vidio a maka o nwere many people na-amaghọ n'ihe dị otu a na-emede ebe ahụ ụmụnne ha na ebe ahụ. Biko